Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m unu. Abụ sọnet a m bịara ịgụpụtara unu bụ Maazị Obinwe dere ya. Isiokwu ya bụ Ezigbo Ndị Aka So Na Ha. Nchekwaba ndụ, akụ na ụba, nke a ka ha jiri nọrọ n'obodo be bekee ebe anyị si zote. Ha na-arụ karịa ihe ha bịara inye ndụ ha maka atụrụ, ka akwụkwọ kacha akwụkwọ kwuru. I lee hụ ha, obi ajụrụ gị. Kpọọ sọ aha ha n'obodo anyị, ọ bụrụ obi mmapụ, iwe. Ha na-aghara ndị omekome, chụba ndị omekome na-achụ, na-amagbu nwa atụrụ ha na-eche, eri agọ, na-eji n'uwe na n'obi. Ezigbo ndị aka so na ha. Ka ọ dị n'mgbe ọzọ.